Maka na ofu ife na-ewute ilote tata, obi a na-agbawa ya. Ee, ofu ihe na-abụ na-ewute m oge niile ma nleta ya bụ ọnwụ nne m. Onye ọbụla nwere nne ya na-ezie ya anya, maka na ọ nweghị ihe dị ka nne. Ọ na-abụ ntete kwa ụtụtụ, ma dakọta bịa aka ka m chọọ ebe nne m nọ, mana m anaghị afụ ya. Bụ ihe na-ewute nke ukwuu. Ọ dị ka gị na nne bụ 5 and 6. Na ya atọka ndị ọzọ sef na-eje ya bụ holiday, mana mụ nwa na onwe m eje ejeghe ya. Nọ m n'akụkụ, a na-adobe m. Ọmụnwa bụ pet pet dị nọ na ezinụlọ, so mụ na ya dịka mụ na ya nọ n'ụlọ ọgwụ, o wee nwụọ. Otu mụ na nna m si wee nọrọkwa ya, o wee nwụọ, mana nke nne m ka agbalikwa m obi. So onye ọbụla nwere nne ya nezie ya anya. Okay, ngwa, ndị Igbo si na Ndị Igbo si na ihe nwatakịrị nọliri n'ukwu isi wee fụ na okenye na-anọ n'ala.